Now, unu furu video na fly gara gbasara nwanne anyị nwoke na ministry ya ebujere na Ngor-Okpala, ya bụ Zion ministry ebujere na Ngor-Okpala. Ọ na-afịọ that time eburatara that ministry na o ji wee bụ no development ka eweta. Afụkwa m video JPAC me ịghọtago, because JPAC sokwa na ndị kwuru no development. Fụkwa video gọvanọ Eziokwu me, gọvanọ Eziokwu sokwa na onye kwukwere na kwusie ike no development ka nwanne anyị nwoke webata na Ngor-Okpala. O nwere ụdị praises enyela onye bụ nwanne anyị nwoke bụ gịnị ebuka. Mana today ọ dị ka ọ bụrụ ọzọ ife afọ akpara ka a na-ekwu, maka na ndị Igbo si na ụka akpara akpa n'isi ka eji ekwu ya, na ọ ya awa akpa akpa alahụ n'ute. Na kedu ife nji wee pụta ebe a? Ifure protest ndị nwe obodo na-eme, ndị amaala na-emegasị, ya dị ndị genius of that Ngor-Okpala, na ọ bụrụ ọzọ ife ekwu ka a na-eme. Do you understand me? Na ọ dị ka a na-emezi a na-anya mọzụ. Do you understand me? Na ọ dị ka achọ the use influence of people, you know, eji wee mara onye nwe na amara onye nwane wee nazi achọ iyi override everybody or iyi overshadow the citizens of that Ngor-Okpala. I wee si no. Mana o nwere efe nchọ ịgwa gị ebe a ka o burukwe ga-eburu na ntị. Eze nwere ọ dị power. Do you understand me? Iwere anụ obodo hand ya over to an individual or esiri etu afọ eme. Anụ ọbụla ọ bụ nọ community nwunye before igwe obodo afọ ma ọ bụ eze obodo afọ emebe attempt, because ọ igwe ka a ga-abịa fụ na ana community. Do you understand me? Then ife dị igwe bụ summon the kindred ma ọ bụ the villagers nwe ana afọ. Do you understand me? Nekwe ife a na-achọ imene, nekwe ndị bịara ije and na ife fa na-ekwu akpa ya sụọ ya ude. Do you understand me? Then on the process enwekwe ike kpagide some kindred assemble. Do you understand me? Then akpacha ya ọ bụ na onwere isi, then ndị ahụ mere agree amara ka a ga-esi wee mee okay, ọ kpọwara ntizie na a ga-divide the land kee ya na ụmụnna na ụmụnna, ndị marazie ife fa chọrọ iji nke fa mefe were eme maka echi niile, maka echi niile. Because o doro m anya dat na ọ bụrụ dat na ndị anụ maka due process na nsogbu ahụ na-enwe today fa ama na-enwe ya, mana ọ ya waipụta ebe a na-agwa gị ọ bụrụ ikunye enwe mmiri bụ isi na onye na-ata iko. Ndị ụka akwa mmadụ zara n'afọ sị gị a na-enyere ndị ụka, a na-enyere ndị ụka abana n'akụkụ, ị nwere idea. Now ibu na-ata ministry na Ngor-Okpala ma ọ bụ na South East, ọ bụ iwetara development? The answer is no. Mana based on because of unu nwa bụ ụmụ atụrụ Jesus, n'ife ọbụla prophet unu mee bụ the right thing. Do you understand? Na onye ọbụla na-ekwuzi okwu na-enye suggestion ma ọ na-ekwu na ihe a na-eme na na-ede emeti ya, onye ahụ ahụ gịnị na ọ na-envy ya prophet, no jealousy, na ndị Igbo afụrụ onwe fa n'anya. Why are you fighting our brother? Do you understand what I'm saying? O nwere ife anyị ka ji ụnụ ụka eme na ha Igbo? The answer is no. Anyị enweghị enough church, enough ministry ka ọ na ọ bụrụ the same Jesus ka unu na-agbagharị ife a. O nwere any village nọ na ana Igbo today nwere Anglican church ma nwee Catholic church? Do you understand what I'm saying? So mụ na gị na-abụ enyi there's anything called ministry or church etu ana Igbo si wee dị today. All Saint Cathedral, kedu uru ọ dị ka All Saint Cathedral na-abalị mụ na gị na-abụ ime ụda na-akpala ebe ahụ? Holy Trinity, kedu uru ọ dị ka Holy Trinity ọ na-abalị mụ na gị na-abụ ime ụda na-occupy there? All the cathedral churches niile atụrụchi niile fọrọ n'ala Igbo today, kedu contribution of a society mụ na gị na-abụ? This is the question you need to ask yourself. It's not a matter of onye hate the church, onye hate the church. You can be crying with your emotion up and down, no problem. Do you understand me? Mana I got here today that na ọ bụ na factory ma company ka adọbara na Ngor-Okpala, I don't think na o nwere any Ngor-Okpala citizen ga na-ayọ nri. The only thing that ministry ga-enye gazi Ngor-Okpala citizen bụ na ijere ebe ahụ ewee gị moto da adị ịgafe, ị na-agba ọsọ n'akụkụ moto, enye gị security.
nwere ife ọzọ a ga-enye gị die. So kedu ife bụ that development chọọchị wetara gị? Anyị na-ekwu okwu ka e nwee ihe a na-akpọ better society, rụba company at least ịlụcha ọrụ ka ị nweta ọrụ, dee na-eburu cathedral maọbụ eburu ministry bụbata na village enwere steady electricity, enwere motorable road, enwere good hospital, insecurity na-edisturb o. Do you understand me? Enwere ezigbo onye educational system. Do you understand what I'm saying? Na ịgụcha akwụkwọ ijigata azụ na ministry ahụ bịakwuru n'ihu nke dadị na-ayọ Jizọs ka o provide gị job, na-ayọ Jizọs ka onye gị di. Do you understand what I'm saying? Ị na-ayọ ịtọ na-ayọ dadị gị na prophet gị ma prophetess gị ma evangelist gị emepegolo onwe business, that's a business center nke nyanwa. Ọ ga-amanufacture akwụkwọ unu ga na-ego, spiritual book. Ọ ga-amanufacture mmiri, bottle water ma pure water. Ọ ga-amanufacture yogurt. Ọ ga-amanufacture olive oil ha na-eji ebunata na Gaddafi bụ Spain, bịazie na Nigeria na-efiri a na-eresi unu. A ga-ebute nnu, a ga na-amanufacture nnu. Ihe a niile wu product ya, because ọ madati na ministry afọ ya na-abịa, you need to drink water. And ekwu okwu spiritual book ma spiritual item material gasị nọ ebe afọ ka ị ga-ego ya, ebe a ka ọ na-anọ egenerate revenue nke nyanwa. Because format ha kịta azim na ha ada anaghị ego, mana they have product ilesi gị ma. Na aghọta na ife a na-agwa gị na gị nwere lapụ biznes gị gbata na biznes center mmadụ, patronize ya, patronize ya si n'ikpere ekpere ka Jizọs wee mee ka biznes gị prosper. Ndị ga-eme na biznes gị ga-prosper o gọọmenti. Do you understand me? Mgbe ị na-earn ego, nwanne gị na-earn ego, mụ nwa na-earn ego, anyị enwe ego anyị nwere ike ije wee jaba olingo. Mana agụụ na-agụ m ọ na-agụ onye inwe ego, ihe ha agbanwe olingo because ije igbo olingo ndị ahụ agụụ na-agụ eburu gị. Do you understand what I'm saying? Mana a na-ekwu ekete ekwucha ya is not envy. Nwa ha nwere onye a na-ejealous. Now look at them now crying. Akwa na ihe ọfụma maka ọdịnihu. Okwu a na-abụrụkwa okwu come I go, chekwe jụọ ese na nke dị na n'ọgụ ebe e nyere ya na ife mechaa mebe ebe afọ. Go and ask question, anọ community akwụkwọ anọ ọ ga-abịa just maka baa jee ebe a chọọ iwe by force. Ịnwe ahụ wee by force wee megide ife mmadụ wee da ebe afọ, ebe a ka unu ga-afụ nke tọrọ bịatị. Na ọtụ ife a na-agwa gị unu wee jekata ihe a kịta na a citizen of that community wee daa on the process because of their own land. Ebe a ka unu ga-aghọta that na enwere another dimension of every human being nọ n'ụwa. Ịghọtago? Because etu a kịta anaghị ekwu ekịta apụta na-eme protest na unu cheno ife amụmụ ekwu. Gwakwa na dadị unu na jekwe mee the right thing. Ọ bụkwa na eze nwanne na aka ya dị na ọ jere mama ife ya na ya dadị unu kọrọ o wee jee were ana community wee nye. Mekwe na the right thing akwa ife na-ekwu maka echi. Daddy unu eme nọkata baa n'ọha ekene m unu. Make una go do the right thing. Even megidere the community wee pụta protest ba. Look at their farmland. Now ejele na ana a suppose gị na-efeed from now akụpa ya nyezie gị Jizọs. Echi niile na complain na penta gara ọnụ. Etinye na a complain that in ya dey gote nwe ife nni, mana iwere gaa na suppose dey cultivate wee feed ya village or ya state, hafenye an individual nọ ebe a na-etiri gị Holy Ghost fire. O nwere ife Holy Ghost fire ga-arụ. Agwara m unu na ihe njiziri ekpere na this century to survive, mana a na-ekwu unu agara aghọta, unu nọ na-agha everyday gị na-ekwensu na-agba mgba. Hapụ religion efu na ị ga-adị free na onwe ife gbasara gị na ekwensu. Kenekwe gị, mana gwakwa na dadị GO unu make you go do the right thing. Na aka ose adụrọkwa mma n'anya ka emesịa.